Yamboge Biaba. Yes, sir. What phone from record on a Mako? No, no on a record. Okay, on a Mako. So the phone get a pilot again last. Come on, you all like the member about the one quadrum. Yes, sir. The way I like it last. Turn on. Near what like a week. Ah? How would like a week, Ike Kawuku, like a wow. Oh, okay. Okay, K Wuku. Yes, sir. Turn on. Turn on, ma'am, cough, mamma. Okay. Okay. Uku nde kena na agafe ikpere abi. Sir? Uku nde kena no na ebe ike no, but ọ na-agafe apata ụkwụ akwa ya. Mba, ọ gafere n'apata. Ọ kwụ ọtọ. Ọkwụ ahụ na ọ nwere step. Ya were fonu. Nwa agbọghọbịa nwere ukwu. Onye ebe? Anambra State. Nwa agbọghọbịa nwere ukwu. Nwere step. Onye Anambra. Ebe na Anambra? Ihiala. Ebe na Ihiala? Ubahe Ekwem. Achọ m ọchị n'ọnụ gị hịa. Sorry, sir. Ịdị afọ ole? 27 years. Ị mụọla nwa? Yes, sir. Nwa gịnị? Nwa nwoke. Retired. Single. Not tired more. Lanya. Mnogo ọcha n'ọnụ gị ekwu ma mụ atụwara gị ibe Chineke agbaghị ọkụ. Braga beta kọsiri m ese. Kpiyiri ndị na-ere feed nkịta ịbraga bịa atakọsiri m ese. Wabingo. But here's a game, here's I'm going to say, It's in my person now. Sorry, sir. But here's the game. When I have feeding, can they bring out to watch? Retired, but not tired. Single mama. When you to what I make him and a lawyer. Oh, could wish you. Mba. Give me an look one. Us now, Gamadroma. Otele single, retired, but not tired mother. I would have said where I watch. You went and I watch. Amakwam. Oh, you could. Ke agwa ana ụmụ nwoke gị na ha tarala na complain karị na ọ agwa inwere ha na like. Hana complain carry na I'm the too good for them. And I'm here. Don't come here to play with me. I'm not playing, sir. Like they always leave me saying that Chizzy, you are too good for me. I don't want to hurt you. Just go. Okay, I say they be too good for them. I tell you how to nagawa. Eh. Okay. Atacha. Akoma. Cheesy. Edema. Achọ m ịgbawa gị obi. Yaba. Onye mụrụ nwa ugbu a. Ọmpe ya ka ga-enwe nwa ka ọ wee hụ di ga-akpọrọ nwa gị ahụ gawa na di ọhụrụ ị hụrụ. Mba, ọ ya nwe nwa. Okay, na the boy nwe nwa kwa ya. Yes. Ị ga-agazi ebe di gị bido new life. New nwa, yes, yes. Eleta m eji nyụọ gị ha abalị ka ọ wụ ụtụtụ. Ọ na-abalị stroke ụtụtụ. Nne gị na nna gị ha dị ndụ.
Mba ha anwụgo. Ew, nne m donna. Gịnị gburu nne gị na nna gị? Ahụ adịrọ ha. Ha yara ya wee nwụọ. Donna ha kara nka. Yes, my dad ka nka. Oh, Donna. Orphanage. Fatherless, motherless daughter. Ọnwụ nka na family. Dara ha gbala gị aka ntị mbụ. No, mba. Nkịta ọtala gị mbụ. Nwata nwere rabies nkịta n'ime. So agbala gị ọgwụ rabies mbụ. Yes. Rabies yeah. Ị gbala ara mbụ? Mba. Iji ahụ nọ gị na-ekwuru onwe gị kwa eme ntamu. Sometimes m nọrọ sọsọ ma ọ bụ na isi ju m na m na-ekwuru onwe m okwu like ịmagụ m na-ekwuru onwe m okwu. Onwe onye na ya naanị gị na-ekwuru onwe gị akwa ya? Yes. Nwa onye ara nwata na ndụ family. Sit off. Sorry, sir. Sit off from there. When you're ready. Billy. Sorry, sir. Sorry, sir. Thank you. Maybe so we maybe go spy. Go spy. Na wanta ya sorry, sir. Amamungo njachi. Sorry. Ezoku. Lanya, after this interview, you go love Hundara. Mr. Gene? Mago no Wundara. Yes, look for a nearby psychiatric hospital. Mr. Gene? Look for a nearby psychiatric hospital. Look at. Pronounce it. It's all. Look for a nearby psychiatric hospital and go. Look for nearby psychiatric hospital and go. Commissioner no right. Lagos. Mado letra lang. Madibo. Aha. Chukwuemeka and Kelvin. Ijanyo matawa gị. Elenga ha na-atala gị n'ime moto mbụ. Na boot ka n'ime front seat ka back seat. Atago m na front seat, then I gakwa na back seat. N'ihu started moto ka wee ebe passenger side. Na that steering ebe ahụ, m na-arịgoro n'elu. Telero zada. N'ime abalị ka n'ụtụtụ. N'abalị. Ebe back seat otu okwu gị si ruo bụ ekwenu dị ya. Ọ dọ naanị, ndo nọrọzie ya n'elu. Okay, gị nwa rigoro. Telero zada. Ori ọrụ. Mana moto. Mana ụlọ. Otele na-akụ moto injin. Otele na-akụ moto injin. Well, thank you. Are you stupid? Don't allow me to get angry with you here.
Sorry, sir. Oh yeah, keep that camera, keep that camera. Stand up there, stand up there. I say Buralanga, Saburalanga, Wabingo. Chiniaka Gelu, Ragata Koshigos, Munyara. Meta disorganized girl. Braga, close your eye. How will I talk? Close your eye. When you cap on. What a gift. In what a baby. Anyway, gift because what a sign of hookup. Sign of from the highway. On a raga who get wrong at you. Let order. In a 10-year load in Pineti. I'm a pioneer web where. Tam Janso me China weird in a Mepanya Riano. Janso. Hello to Pineti. Baby, I'm coming. You're gonna make me come, baby. It must say somebody used you somewhere in Amaga. Must say when you jiggle Parangoro somewhere in Amaga. I'm not from Otele Ntamu engine motor. That means a pack at tipa to work in Metipa. Toragu teddy Metipa, Egabo, Yoko Metipa, dear, Eriego. Damn you. Oh, ni me Benz. Tagana Benz. That means Apa can I want now more tipa fuel to take in a tank. Ega in your hotel. My bingo. But I got that program Shenam. Bon number 081 05 69 3177. Bangata Koshigame Zonyar. Gakulo Parambrago. I told me that lab result from next week. Okay.